Ogbako umunwanyi Igbo. Igbo amaka. Ogbako umunwanyi Igbo. Igbo amaka. Igbo amaka. AlaIgbo ga-adị mma ọzọ. Egwu aka iji ayọ. All the Southeastern governors and their wives, present and future, to please endeavor to support this Ogbako umunwanyi Igbo divine project of building motherless homes across all the whole Southeastern states. We also salute all the commissioners of women affairs and social services in all the Southeastern states. We beg you to support this very vision. Amani Mano, Weli Agaba, Wele Agaba, Ogbako umunwanyi Igbo, One Wife and Nation, Owanaka Kunyenya, Owanuku Bayegu, Owanuku Chekiba, Onyeweneko Febego, Gabon Kanyo, Gabon Kanyo, Mezeli Bobanyo, Wane Node Naka, Weli Agaba, Wele Agaba. Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation. Umunwanyi Igbo bife banwela ọgụgụ isi. If you want to marry and have peace, Ogbako umunwanyi Igbo. Hey! Osi Anambra, osi Imo State yo, osi Abia State, ọ bụ Enugu gosi bịa. Delta State, ala Ebonyi State, AlaIgbo niile. Umunwanyi Igbo bụ sasampedama. Bana mama, ịmakwa na ha na-enwe height, ha na-enwe ukwu, ha na-enweziri nwa na pointed nose, eze nwa akọ n'uche based among God. They are submissive and always supportive to their husbands, and betterment of Igbo race is their priority. Ngwa were ni agaba, were ni agaba. Ogbako umunwanyi Igbo, Worldwide Foundation. Owanaka Kunyenya, Owanuku Bayegu, Owanuku Chekiba, Onyeweneko Febego, doctors and lawyers, teachers and traders, Mezeli Bobanyo, Wane Node Naka. Let's push together on the AlaIgbo. Kaja kelenda yidi biri ndi patrons patrons and matrons Najimolo Bodo, His Excellency Chief Achikudenwa, Oma Governor Imo State, Onwa First Grand Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Chief Shepas Okorie, Grand Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide, Venerable Dr. Meka Wigwe, Grand Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Dr. Cash Ezimako, Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Mazi Uche Nasibu, Omiomio, Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Her Excellency Barrister Mma Lakasto Koro, Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Lolo Cecilia Obilom, Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation, Lolo Iboma Bara, Patron, Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation. These kind ladies I never see. These kind ladies I say I never see. Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation.
na fa na-eme ife dị ukwu ka m ji eti o palo lelulo wee nọti ife dị mma ndoso di eme ndoso di eme chukwu gọzie unu chukwu debe unu ọpụpụ na mbata unu asị m na ọ ga-abụzi ngozi unu ga-adị ka osisi afakụrụ n'ikpele mmiri kwa afọ mbụbụ na ọbụla ija nwa nwụọ bịa lee ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation chọrọ ịrụ orphanage homes maka ọdịmma ndị Igbo be anyị maka agbọbịa mụọ nwa ọ bụrụ na ọrụ ụlọ dị ojiri ego agbọbịa nwa ghọrọ kama ịtụpatụpụ maọbụ irere ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation ma ga-eji ekike ya wee zụọ onye bụ nwa ịmụjuru ụlọ gị ị nwere ego iji azụfa dobi ka erenere ya erene nwa afọ Igbo ere na ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation they have gone to establish multiple orphanage homes across Igbo land in the interest of Igbo race n'ala Igbo niile Anambra na Imo steeti Abia na Enugu Ebonyi na Delta steeti Eastern Governors dododo na anyị na-alịọ nke bụkwa nke anyị too onye ọbụla tinye aka n'ala Igbo ma mma ọkwa mara mụ na gị ala Igbo jọnjọ ọkwa mụ na gị ebewe amụta ụmụaka nye lezie bụ ọfụma kpatalitebabụla ezu nwafọ Igbo o represent bụ ọfụma for better society ka ala Igbo mawa mma gaba n'ilu ebe ọ bụ mi nọ mpekilisi bili denyekwa bayi ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation very important maka ife ọma na-eme ifeọma na-eme ifeọma na-asụ ọ na-asụ pụtụpụtụ ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation ndị ọma dị mma ga-elelebe ụmụ nwanyị eji mba ngwa were na-agaba were na-agaba were na-agaba were na-agaba ezi ada Ifeoma Nwadike founder and president ọgbakọ ụmụ nwanyị Igbo Worldwide Foundation supporting vulnerable women, motherless children and orphans. Founder and president Chiagoziem Children's Care support incorporation USA and Nigeria, supporting vulnerable children, providing food and education and health care. Also founder and president Umunwanyi Igbo Media Limited for inclusive information gathering and dissemination. Ifeoma Nwadike also the founder Chiagoziem Star Football Club for rising young footballers. Onye ọgadịrị mma ezi nwanne nke m founder president Ifeoma Prime International LLC USA general merchandising trustworthy company for reliable businesses. Founder and president Ladies of Virtue and Integrity NGO supporting medical care for vulnerable children. Eziada Doris Olejeme Secretary His Excellency Valentine Igbo former governorship aspirant Anambra State Grand Patron Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation. Eziada Doris Olejeme Secretary of the Board Pastor Mrs. Ngozi Anumudu Director of Finance USA. Eziada Udoka Anunne Global Secretary Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation. Eziada Shoma Okaga Global Treasurer. Dr. Mrs. Ngozi Anumudu Coordinator USA Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation.
ọkwa na mbụ ụmụ nwaanyị Igbo na-azazi oriakụ ma n'ụbọchị taa odoziakụ bụzi ibe ha na-aza ma ọ bụ sodieme ụmụ Igbo nwere akọ ma nwezi ezi obi na nghọta ọkwa na nke ikpeazụ akụrụ ụlọ bụzi ibe anyị na-aza Eziada Chioma Ikejimba Global Financial Secretary Eziada Chidimma Ojimma Global Public Relation Officer and Coordinator Imo State Eziada Monique Okorie Abia State Coordinator Eziada Ngozi Anulogwu Coordinator Anambra State Dr. Mrs. Jane Obioha Coordinator Enugu State Eziada Noni Olejeme Lagos State Coordinator Eziada Ijoma Unique Coordinator Port Harcourt Eziada Millicent Nwoye Coordinator Abuja and Ogbako umunwanyi Igbo Worldwide Program Director Eziada Robert Mbaka Cultural and Entertainment Director Eziada Mary Okechukwu Supervisor Audio and Visual Engineering Eziada Esto Zuribo Mbegu Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation Chief Timothy Odimegwu BA to the founder Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation Reverend Sister Cynthia Nwadige Spiritual Director Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation Honorable Mogoke Program Consultant Ogbako umunwanyi Igbo Worldwide Foundation Leadership Emmanuel Iwayanwu Aheji Agamba our late grand patron may your gentle soul rest in perfect peace amen. Njirimara Ogbako umunwanyi Igbo kalịla akali ihe ha na-eme na bụ ozi ife dị mma food on the wheels and food giveaway to vulnerable families in America and Nigeria. Mother Christmas event for vulnerable and motherless children. Valentine's splash for vulnerable and motherless children. She needs a trade, interest-free loan to the widows. Ogbako umunwanyi Igbo. School outreach, catch the young, educational visits to secondary schools, distribution of sanitary pads, and so many other items, teaching students moral and values and hygiene routine. Ifeoma na-emelelu wakalika Eziada Justina Odimegwu Nwosu President Emeritus Lagos State Eziada Nkechi Iheka Oluzo Coordinator Eziada Cecilia Ogbaja Owerri Zone Coordinator Aiwenekelekwa Eziada Ukeria Ojofo Nnewi North and former President Anambra State Eziada Honorable Nkiru Steph Coordinator Idemili North Eziada Ngozi Udeze Coordinator Anambra East Eziada Abunobi Nkechi Coordinator Nnewi South Eziada Aniazoka Agatha Ngozi Simple Deputy President Anambra and Coordinator Orumba North Simple Lady nwanyị dị mma Ogbako umunwanyi Igbo Worldwide June Mano Miale Ogbako umunwanyi Igbo Siba Yaba Olololo Ogbako umunwanyi Igbo Nyama dị mma Nwa wele ni agaba Keye na nwenwe na nne mụrụ ya n'elu Idokwa nnukwu n'uchi wele ni agaba Nwa weli agaba wele ni agaba Unu si mụ kelezi ndị partners unu Igbo Global Networking Corporation
founded by great Igbo sons and daughters in America for the development of Igbo and AlaIgbo gburugburu. A salute to Chief Joseph Tim Onowu, President, Igbo Global Networking Corporation. Their slogan, maka mmepe n'ọganihu AlaIgbo gburugburu. Unu sikwa m kele Chiagoziem Children's Care Support Incorporation, Informatic Prime International LLC USA, umunwanyi Igbo Media Limited, Chiagoziem Wadike, CEO, Children Staff Football Club Limited. We appreciate your empowerment to young Igbo football players, ladies of virtue and integrity NGO. Ọganihu Igbo Gburugburu Forum, lead by Her Excellency Barrister Mma Lancaster Okoro. We salute you and all the members. Ọganihu Igbo Gburugburu Forum, Jidekwanu Jio, Musical Celestial Ekelono. A big shout out to Wadike Shemeria Azamta, Mburuma Igbo Gburugburu, CEO, Umunwanyi Igbo Media Limited. A shout out to Wadike Chisom Immaculate, CEO of Emerson Kitchen, Los Angeles, California, USA. For all Africa and the continental dishes, best and tasty foods, great experiences, confirmed and outstanding. AlaIgbo preacher, why the man? A shout out to our partner, Aero Community Cultural Center, Los Angeles, California, USA, supporting American veterans and families. We are so proud of you.